Ikofu Olum Sochi. Olum Sochi ka Ikofu taa. Wa bona ya wote wo gbatu. Nye chechi nni. Nye ndị ichie, nye ụmụ ọkpụ. Nye ndị agwụ. Nye ndị mmiri, nye esumezu. Nye ndị ana. Asị na ọ gara aga. Omenala ya ka anyị na-eme taa. Ikofu Olum Sochi. Olum Sochi bụ alụ Sochi. Ndụ ya uchi ebili. Na mgbe o bili ndụ ya, ọnwụ na ọ kwụrụ ụdọ ọnwụ na ọ ghara egbochiri Charles ụzọ. Ọ bụrụ na o gburu mmadụ na ọ ghara egbochiri Charles ụzọ. Ọ bụrụ na ọ ṅụtara iyi, na ọ mụtara nwa ma ọ nọrọ nwaanyị. Anyị sị na Charles ya anụta nwaanyị na ọ nụtakwugo anụta. Ọ bụrụ na ọ mụtara nwa, na Charles ya amụta nwa na ọ mụtakwugo amụta. Ụmụ Charles ya anụ nwaanyị amụta nwa, ụmụ nwoke. Ụmụ nwaanyị ya anụta ezigbo di, mụta ezigbo nwa. Wee na-ayọ gị bụ chi Charles bụ Simon Nweke Ijezie. Anya bụ alụ Sochi bụ Olum Sochi na ka a na-ekofu ya bụ Charles tata. Wee sị na bido tata gaba n'ihe nya bụ Charles amara aghara mma. Ọ bụla na-eweta ndaghachi azụ, ọ bụla na-eweta ọdịda, ọ bụla na-eweta agakata n'iru agaba azụ, ọ bụla na-eweta ogbochi. Nke si n'aka ajọ mmụọ, nke si n'aka ndị ajọ mmadụ, nke si na chi bụ onye ụwa. Dịka gị bụ Simon Nweke Ijezie, anyị sị na tata ka a na-akpụchafụ ya bụ Charles ka o chefie Olum Sochi. Anyị sị ọya ka a na-ekwu chefie taa na ọya aghara n'ayị ya ibe ga-adụ udo ga-achịli ya chiala ezinụlọ ya. Wee sị na ọya ka anyị na-ekwu, anyị nwa kwudo na-ekofi Olum na anyị na-ekofukwuo ihe ọbụla bụ ajọ ire n'isi anyị na ndụ m onwe na onwe m ma n'isi ọra nọ n'obu. Ma ibe ndị o wetara ọ ga-enye unu bụ ndị ichie ma ndị agwụ ma ụmụ ọkpụ ma ndị mmiri ma chie ma ndị ichie ihe ezumezu ma arụbụ na-agụ ya. A sị na tata ha na-ekochefu ihe ọbụla niile ma aka ndụ bilie aja aka ma ndị anọrọ ha kwụziri mma wee bi aka ma ndị nọ nsọ bichela iwe ndị ogochere eji wee lụọ ọrụ ya ma nke eji wee nye mmụọ nri. Ata ka a na-ekochefu ibe niile na-akpụchi ya na ọ ga-adụ ọcha. Enyeche unu bụ mmụọ niile ka ibe du n'ezinụlọ ya na-eku mmụọ nwunye ya ka unu bịa soro wee tinye aka ka ọ gazie. Mmụọ ụmụ ya bịa ntinye aka ka usoro wee mee ya ka ọ gazie. Wee sị na tata ka anyị na-ekwu ibe ibele ga-afịa n'elu o buru esie ike aka nkụcha isi ga-ana ọya abụọ ga-ana ka na ike ọbụla o si emie. Anyị sị na ụlọ ya ewofuli enye nke si n'aka mmụọ nke si n'aka mmadụ. Anyị nye ka anyị na-asịkwa unu gbuo ya. Ọ na-eme n'iru na ọ ga na-anọ n'azụ, ọ na-eme n'azụ na ọ ga na-anọ n'ihu. Ọmụma aka ukwu ga-ana anọ ibe anyị kwuru ka anyị na-akpụchi ya ka anyị na-akpụchi onwe anyị. Wee sị na eke ka anyị kwulie wee n'oye wee na agwụ wee na nkwọ si na ka anyị kwuru ka ọ ga-adụ ozugbo ọcha ọ nawe n'ebe n'ebe. Anyị si na mmịa ike ndị sịrị na ọ ka etinye isi na mmịa ma ọ nwee nwa ya ma ọ bụ ụmụ ya anyị asị ka eme ebe ibe akọlọgoli ma nwunye ka emee ya ka ọ na-ajụ ya ogbogo egbogo gbede egbede ma ya kụta na nta ma ya kụta na nke ma ọ kpata ego ka ọ na-aba n'okwu na ụka ma ọ kpata ego ka ọ na-aba n'ibe iyi ibe nwere isi. Na taa ka anyị na-ayọ unu na-ekwu na bancha niile ga-ana iwe ọma wee mebele anyị na-ekofu ya n'eke kofu ya n'oye kofu ya na abụ kofu ya na nkwụ si na ka anyị kwule ka ọ ga-adụ. Anyị so ụzụ ọcha naba n'ebe n'ebe.
anyị sị na anyị ji ji n'aka na ya bụ Charles bụ ji ọbụ ka ọ ga-abụ na ji ọbụ a na-akwa n'akpa abịa a sị nwunye ya ga-abalị ụlọ ụmụ ya ga-abalị ụlọ nya nwa ya abalị onwunye ụlọ balị ezinụlọ balị ikwu na ibe balị obodo a sị ya bụ obodo oyibo ọ nọ bụ ibe ọma ka o ji ka ọ nweta na ya n'ibe ọma nwe o ji nweta na ọ ga-elu ya aka ezinụlọ ya wee sị na tata ka anyị na-ekofi Olum Eke Oye Abọ Nkwọ na-ekofie na Eke na-ekofie na Oye na-ekofie na Abọ na-ekofie na Nkwọ anyị sị ka anyị na-ekofie ka anyị na-ekofu onwe anyị ekofu ibe niile ọ ya enye unu bụ ndị iche na ọra mmanya mmụọ ọbụla lili ibe ya bụ obu salịsalị o mechiere ya n'obu salị emelie iwe n'ifụtala ibe ibe ọma anyị sị ụzọ ọbụla dị ọcha ọ nawa n'ebe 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 anyị anyị sị ndụ si ka anya bụ Charles ijezie ka ọ kụwa ọta ma ọ ka esi na ụlọ ya kụwa ọta anyị sị na anyị ji ovolo wee na-ekochefu ya na ọ ghara aka ọta ọ ghara aka ọta ndụ ọ ghara aka ọta ego ọ ghara aka ọta arụ isi ike ego oyibo ga na-abịa ndụ ga na-abịa arụ isi ike ga-adụli ya ọdụlụ ezinụlọ ya ụzọ ọbụla mechi emechi ka unu meghee ya na nwa ya nwoke a na-ekwu okwu ya azụ ka ndị Manchester sign ya nwe olive dollars live heroes live pounds a sị ya hero and pounds na ọ ga-eli ya na ibe anyị kwuru wee sị na tata ka anyị na-ekwu isi ọwa ga-ana ibe imechiru ga-ana na ndụ ya a sị anyị ya kwụsị na-abịa ya abụ odo n'igwuru ka ọ bụla nzuli ya bụrụ nne ahụyara eji anya abụ aja ibe ezigbo ibe ka ọ ga na-ahụ ya na ezinụlọ ya a sị ime ga-ekute ikodo ma ọ naghị ada ụwa ma ọ naghị ada obodo mma ajọ onye ọbụla nwoke nyere ma nke nwaanyị ya nyelie ma nke o liri na mmụọ ma nke o liri na mmadụ a sị na unu ga-ewofie wee sị na aka anyị na-ekochefie ebe ọbụla bụ ajọ nri unu wofuru ya na ndụ ya ibe na-ewetali ọya unu wofie na ndụ ya aka nkụcha isi na mana ezinụlọ ya mana isi nwunye ya mana isi ụmụ ya o busi enyi ka ọya abụọ na ka niile ọbụla ọya si were enye nsogbu a sị na a na-akpụchapụ ya nke si n'iru nke si n'azụ a sị ka ọ na-eme n'iru na ọ ga-anọ n'azụ ọ na-eme n'azụ na ọ ga-anọ n'iru ọmụaka ukwu na ọka ekwula Eke Oye Abọ Nkwọ anyị sị na ọgbọ ga-esoro ọbụla ibe anyị kwuru ọbụla bụ ajọ ibe ya ka anyị kwuru na a na-ewofie ọ na-ekwu ka ọ ga-anọ n'ụlọ mmiri ibe niile ọ ga-enye unu ya bụ ebe niile ọ ga-anọ n'ụlọ mmiri na anyị na-akpụchi ya na ọ ga-adị ọcha ibe anyị kwuru na mgbe ihe ndị ahịa ewetakwu o ji enye unu nri anyị kpụọ ya ibe anyị kwuru anyị na-akpụchi ya bụrụ obu ebe ọbụla anyị chọrọ okwu anyị na-akpụchi ya ihe ndị niile ọ ga-enye unu ihe unu ọra mmụọ ya anyị sị na a na-akpụchi ya aka ọbụla bili ibe ọ ga-enye unu bụ mmụọ anya bụ ewu ọ ga-enye unu anyị sị na odonigwu ka ọ ga-abụ a na-akpụchi ya ha jiri aghara akpụ ya ewu ala kwule ka ọ ga-abụ ọ bụ soro ọbụla